Ndewono ndị be anyị abịakwa ọzọ n'oge izu nwanne nke tata bụ ihe mmemme na-abịara gị site n'onyonyo ABS Television Channel 24, Star Times 113 na Metro Digital 29. Ihe mmemme izu nwanne bụ ihe mmemme anyị ji atụgharị uche, anyị ji akpa alo, anyị ji atụrịkọta echiche ọnụ dịka ụmụnne, kpaa alo n'ife gbasara anyị ka ọ ga-esi wee dịrị anyị na mma. Anyị abịakwago ọzọ na nke tata, cheta na ihe mmemme na-abịara gị kwa Fraịde ọbụla ma ọkụ elekere 5 nke uhuruchi. Aha m bụ Ifeọma Akife, onye nchịkọta, onye nhazi ihe mmemme izu nwanne. Na nke taa anyị nwere ndị ọbịa abụọ bụ ndị ga-etinyere anyị ọnụ n'okwu. Onye nke nọ n'isi isi bụ Sir Mike Opia, onye nchịkọta Kotag. Sir Mike, kene ndị be anyị. Ndị Anambra ndewo. Ọ dị mma. Onye nke na-anọdebe m bụ Prọfesọ ya ọkammụta Dennis Arịbọdọ, onye nkụzi na mahadum ma bụrụkwa onye nchịkọta otu Civil Societies. Prof, kene ndị be anyị. Ndị be anyị ekene m ụnụ ka anyị nọrọ ya nọ. Ọ dị mma. Unu afụgo mmadụ na-abụọ anyị na ha ga-anọrị na nke tata bụ ndị ga-etinyere anyị ọnụ n'isiokwu. Kedu isiokwu eji bịa na nke tata? Kedu ihe bụ okwu akpụ n'ọnụ kịta? N'ikuku, ọ na-eku n'ikuku, ma ọ bụ na ị na-eli na nri na-aṅụ na mmiri, ihe ọ bụla ị na-eme ihe anwa na na-eso gị dịka ọkwụ na-ene gị anya. Ọ bụrụ gịnị ka ọ bụ? Njikere maka atụm vootu, njikere maka ịtụ vootu, ya bụ okwu akpụ n'ọnụ kịta anụnwa. Maka na anyị ma na n'ime izuụka gara aga ka aka atụnya bụ vootu maka nhọpụta onye isi ala nakwa nke ndị alaka omebe iwu etiti, mana o nwee ka o shide ụbọchị ọkọchị na o nwee ka o shide wee ji atụ n'anya wụ vootu wee karịa anya o wee bụrụ na echi ka asịzi na ya atụnye nwa bụ vootu. Nyanwa ka anyị chọrọ itinye ọnụ na ya bụ isiokwu na nke tata ka anyị si were jikere maka ya bụ atụm vootu. Ka mmalite n'ebe nọ, Sir Mike, ị chere na ụlọ ọrụ INEC dị njikere ọfụma, dị sie ike maka atụm vootu a ka ọ dịghị ka nwee ike anọkọta n'ime abalị asị anyị na omekwa? N'uche nke m na ka m si wee na-ene anya n'ife na-eme na Naịjirịa maka INEC si akwado, mụnwa chelu na INEC adịgo nkwadebe maka elekshọn nke echi. Maka na ige ntị na akụkọ a na-akọ ma na telivishọn ma na redio, ha na-ekwu dat na ekebego akwụkwọ eji atụ vootu na-ekebego ya na lokal gọọmenti ọ bụ na fe ekelu gị etu a tata Fraịde. N'izuụka gara aga emecha ka ya lia. O nwere ife menu oke, mana nke a odugo anya dat na ha ga-eme elekshọn echi. Mụnwa believe, ekwere m na ya eme elekshọn. Sir Mike, mana ka njikere gị Kotag gị anọ wee tinye n'okpuru afa gị, kedu ihe nke ama na-egosi? Okay, Kotag bụrụ Civil Society Coalition for Transparency, Accountability and Good Governance. Kotag ọ njikọ ndị n'ọrụ onwe fa na-akpọ ndị Civil Society na Anambra State, NGO ka ọ bụ. Prọfesọ Arịbọdọ, njikere maka nhọpụta atụm vootu ọ dịghị ka ọ ya eme echi n'uche nke gị? Ị na-anya n'okwu onye isi ndị INEC bụ Yakubu na-ekwu kwa ụbọchị, ọ na-agwa ndị mmadụ okwu, ndị Naịjirịa okwu, and ị ga-ekwu okwu nke onye isi INEC na Anambra a na-akpọ REC kwukwere ịfụ na adịgo njikere ana ya bụ vootu ya emechi niile na Naịjirịa ma Anambra steeti. Ọ ya eme na Naịjirịa niile ọ dị ka o nwere ndị ebe ndị enwere ike like na Anambra kịta, ịma na agwala anyị na ụmụ akọrọngwa INEC ma kaadị rida ma ihe ndị ọzọ gbara ọkụ na Anambra steeti. Ọ dị ka nwee anyị nakọtasị na o nwere ihe ndị adịghị anọ ka anya bụ elekshọn, ọ dị ka onye were ọnọdụ na Anambra ka o si wee were n'ebe ndị ọzọ echi ahụ. Onye isi ndị INEC na Naịjirịa kwuru nya ka ọ dị nwanne nya na akara ngwa kaadị rida e ga-eji wee tụọ mee ya bụ nhọpụta na ha enwetago 100% success, ya na ha emego enye niile adịgo ka o si kwesị ịdị n'ọzọ ịba na field. And nyanwa akwụ na almost all the states abago na field. Tatazi anabazi na local government and local government anabazi na polling na wards. So ya bụ nhọpụta ga-eme na Nigeria mepụrụ ma na Anambra steeti. Na-echi onye ọ na-apụtawa. Mana ka ndị oge Sir Mike, ị chere na anya ịma na ụbọchị Satọde gara aga n'ihe dị ka n'ụbọchị Tọzdee na Fraịde, onye ọ na-efọrọ sị gị na ya ejekwatụ vootu bụ Satọde, na ya ejekwatụ vootu bụ Satọde, mana abịazi aka ya lee anya ọ dị ka a ga-asị amarọ m. Ị chere na ụdị ịnụ ọkụ n'obi anwa ndị mmadụ ji Satọde gara aga na ha ka nwere ịnụ ọkụ n'obi a, nke obi ndị mmadụ ọdago mba ọ jụgo oyi?
nke bụ eziokwu ife a merụ na Satọde gara aga bịa tinyụọ ndị mmadụ obi na ife ịtụ ya bụ vootu maka na ọ nwere ndị si Lagos si Abuja si Kaduna si Kano natasịa ka fa atụ vootu onye ndị si obodo oyibo Germany bịa ka ha atụọ vootu anakọtazie na uchicha si na ada atụzi iwe wee ụmụ mmadụ onye ọbụla nwee nkolopụ obi na ya atụm vootu so mụnwa na-eche na ọ ya enwe ka ọ ya esi wee metụta ndị ga-atụ vootu echi maka na onye jisi ike wepụta ego wee si na Kano si na Lagos wee gbara moto bịa ka ya tụọ vootu asị na ada atụzi okwe nwayọ nachi ọ nọkwata ụbọchị na abụ na eto isi abịaghị ka ọ tụọ aka ọzọ oke adị mara ụfọdụ ndị a bụ ndị na-arụ ọrụ oyibo bụ na onye isi ha nwere ike inye ọkwa efe ọzọ ka fa bịa hapụkwa Tọzdee ma Fraịde natabakwa so ọ ya enwe lokos metụta ma ihe mmụọ na-ayọ bụ na onye ọbụla jisi ike ruo arịa ụka wee pụta tụnya vootu bikos na ọ bụ na ịtụnya vootu nke a mana ịdị ọzọ na ndị a gụnyere n'ọnụọgụ na Naịjirịa so pụta jisi na ike pụta ka anyị tụọ vootu ọ dị mkpa dịsi ike ọka mmụta rịbọdọ mmụọ gị ọjụlụ oyi na nkali elekshọn ọ jụburu oyi mana ọjụ ọzọ iyi o gberukwa gị ọkụ eze bụ ya bụ nkagharị ọ bịara na mberede mana ihe eji mara ụmụ Naịjirịa na ụmụ Igbo bụ na mgbanwe dị ka ya zekwa omume ka ọ ya ka wee mụọ ya anyị na-ekwu na onwe ike nke echi akazialị ndị mmadụ ma ndị akwadoro bụrụ ọbụla ha ya apụta wite assurance si na eketa anụnwa ga-apụta sị na ebe na ga-achụ oyi ka abịa tụọ vootu ọ dịkwa mma anyị na-ayọkwa onye ọbụla dịka onye isi ndị kota gị si kwuo biko nụ pụtanụ maka na a na-eme otu a emesịa ya enweta some lesson a ga-amụta ihe mmụta ga-apụta na election a ewerekwu ya mee ka nke ya bịa n'iru kawanye mma gradually Nigeria na-agbagote mana ọ dị ka nka ya aka nwere ihe mmụta dị na ya ihe mmụta dịkwa na ya dịka gịnịzi ihe mmụta dị na ya bụ na ọ dị mma ka onye isi INEC ka ọ dị ka agbabara ya aka maka na eziokwu ka ọ bụ onye isi ihe ọbụla na-aza n'isi ya mana INEC abụrụ ọsọsọ INEC na-afụ ndị nchekwa ndị polisi sekuriti ha so and ma ndị transport maka ine reason enyesịrị anya transport so ya as na woda adịrị mafọ plane ịda then enwere ndị anwa logistics ma ha ka ụmụaka na mgbanye na nwa so ihe mmụta dị na ya ọ ya eme mgbe ya kwadobe ụdịrị ya mgbe ọzọ kama ichebe ka ọ tụnye n'ụkwụ enwere ike nwee atụmatụ ka esi mee ya egbosie mkpa niile akọghara ime ọzọ na nke ka na-akwado n'ahụ na ahịrị na-abịa ọ dị mma Mike ọbịa n'ebe ndị na-atụ vootu nọ ọ dịghị ka o nwere ife mmụta dị na elekshọn a akayacha emechaa ka ya lee anya o nwere ihe mmụta dị ya ife mmụta dị ya bụ na ịma na ndị Igbo si na mberede ka eji amara dike anọ mberede ahụ nyekwa dike so ife ife mberede ka ọ bụkwa nwe onye tụrụ anya na ya bụ ife mmụta dịrị anyị bụ mmadụ dat na ka anyị ji wee bụrụ mmadụ anyị nwere ike ịgharịkwa at any time n'oge ọbụla ya bụ ife gị na mmadụ ọbụla na-eme inwe na nchekwube dat na onye ahụ ga-eme ya ka Chukwu na mmadụ bụ mmadụ so onye ka nji na-ayọ ka pipụl gbaghara INEC wee pụta tụọ vootu a n'uju mmadụ bụ mmadụ nọọsọ Chukwu bụ ama amasị na-abụ okwu ọ naghị agbanwe ọ dị mma ọ bụrụ ugbu a ka ị malitere isonyere anyị ọ bụ n'oge izu nwanne akara abụọ dị na onyonyo telivishọn gị ị nwere ike ịkpọ nke mbụ maọbụ nke abụọ wee sonye n'ihe mmemme a wee gwa anyị ka isi ejikere maka atụm vootu a ga-atụ echi onwe ife ị nwere ịjụkwa ndị mụ na ha nọ n'ebe anụnwa ma alụ ịchọ ka akpanyere gị ma alụ nke nwa ga-akpanyere anyị maka na ikwu amara ibezie ohere ọma dịrị gị ịkpọ anyị n'akara usoro nzikọrịta ozi abụọ dị na onyonyo gị ka ị wee nwee ike isonyere anyị n'ihe mmemme a cheta na ọ bụrụ na ị chọọ ịkpọ anyị gbadaluo ịgbatuo telivishọn gị ọfụma gbatuo onyonyo gị ọfụma ka anyị wee nwee ike ịnụ ife na-ekwu maka na ọ bụrụ na ọ na-ekwusi ike unu ma na-ada na be gị anya ma anụ ife na-ekwu hello
Hello? Hello, kedu onye anyị na-anọ? Onye? Emenike from Maka. Emenike from Maka. Emenike, ijikere go maka Atum votu, Emenike? Iyi atụkwa votu echi? Ya jikere go. Nya PVC gị dị n'ebe ahụ ị nọ kịta. Isi gịnị? Hello, na-ekwu ka anyị na-anụ onu gị. Ụgbọala maka ndị jere ụlọ. Ọ ndị si ebe ju na Emenike? Ọ maka ndị ya si ebe wee nata? Abakeleke. Ọ dị mma. O nwere ka esi wekwu okwu na ya ebupụta ụgbọala maka ndị ya bịa tụ vootu ihe ọ na-akọwa ha. ekwu ya na a ga-ebupụta ụgbọala but amara ma Anambra City so wekwu ndị ndị Abakaliki Anambra City so ihe na ya ichere ka ebutere gị ụgbọala ị ga-aba n'efu jisi ike maka isi weta ego iji wee bịa nke gara aga jisi ike si eto wee bịa jewe Abakaliki jee tụọ anya votu ma ọ bụ na ijewe Abakaliki by now ị ka n'ọka ọ nọ na bank o register na ọ na Abakaliki okay ọ bụ na ọka ka i register nsogbu adịrọ taje eto ọ bụ na Abakaliki register wee na ọka by now nsogbu adịghị anyị mara onye ọzọ nọ. Hello, ịkpọ dọbiri ịkpọghachikwa anyị. Hello. Uruchi ọma kedu onye anyị na-anọ? Hello, kedu onye anyị na-anọ? Anyị na-anụ onu gị, kedu afa gị? Ịkpọ dọbiri ịkpọghachi ya na o nwere ike ọ bụrụ usoro nzikọrịta ozi. Hello, ọ dị mma ka anyị na-aga n'iru na ajụjụ anyị. Oge ụfọdụ ndị mmadụ anaghị enwezi mmasị na-apụta atụ vootu nwee na-asị ka njụọ Prọfesọ Arịbọdọ kedu ihe kpata na ọtụtụ ndị mmadụ anaghịzi enwegebe mmasị ọ naghịzi enwe ịnụ ọkụ n'obi ịbịa tụ vootu? Ihe kpatara ya bụ na ndị a na-ahọpụta ka achị anyị anaghị eme ọfụma. Iwọchi ya kampen a na-eme kịta ofu kampen ma a na-eme na 1979 a ga-emenye gị ọkụ, a ga-emenye gị mmiri, a ga-arụrụ gị ụzọ ya ka na-emerụ taa. Ndị aka anyị na-enye ọkụ na mmiri 79 to that is almost 40 years. So people enwezi ịnụ ọkụ n'obi, enwezi anụmọkụ n'obi ha na ndị a adịghị maka ha. ya anyị na-ekwu na maka na ekwere nkwa ememe ya nwa bụ ihe isi segment ọ ya bụ isi segment and ọ ya adị mma emesha election bụrụ emesha election ya na-akpụ emesha election ya bido from day one wee nụbụ ọgụ. Anyị gara anụ ọgụ with ndị executive not with ndị legislation ma federal ma steeti. Ka isi afọ prof maka na oge ụfọdụ onye ahọpụta ọbụzi ọnọnso elu aka so onye bụ ọnọnso elu aka kedu ka isi ya ọgụ anyị ga-anọ abụrụ ịnụ ọgụ with ndị ahọpụtara. Ọgụ anyị ga-anọ bụ ka anyị chọọ ụzọ anyị ga-esi mee ka iwu anyị sikwuo ike, edozie ihe gbasara otu pati si ahọpụta ndị mmadụ, edozie gbasara ego na-anahụ were akwụkwọ eji azụ ọchịchị, eme ka pati bụrụ ndị mmadụ nwere pati. Ya bụ ọga ga-anọ ya bụ n'usoro dị otu a ndị bụ ọdịmma ndị mmadụ n'obi a na-apụta ịzọ ọkwa. Maka ọ bụ na imeri otu ahụ idebe na pati nomination fee bụ 10 million naira. Abụ m prọfesọ nsevu ụgwọ ọnwa m emetụrụ ya aka for 1 year ruo 5 million naira. So how can ndị otu anyị ma onye nwere onye ọ na-anọkụ n'obi inye aka dozie obodo ga-esi wepụta? So anyị ga-anụ ọgụ with ndị eziokwu ka emee iwu na onwere ka nomination form karịa minimum wage. Ebe anyị ga-ebido onwere ka nomination form any party karịa minimum wage and onwere ka ofu na control party ya bụ igwe bụ ike. In that way ifu na ndị isi dị mma ga-abụ ha nọdụ n'ọchịchị ha na-echekwa esi bara ndị mmadụ uru ga-apụta ma banye dị ya. Mana ka ọ dị kịta iji gwa gị eziokwu mgbere ka na-eje atụ mgbere ọbụrụ ka ọ dịrị anyị na mma.
Governor Kodama, Ava, 20 years down the road. Hello. Hello. Onye ka anyị na-anọ? Hello. Hello. Kedu onye anyị na-anọ? Good evening. Evening, sir. Kedu afa gị na ebe isi akpọ? Hello. Kedu afa gị na ebe isi akpọ anyị? Okay. Hello. Wenite ọnụ nwanne kedu onye anyị na-anọ? Jonathan. Onyema na from Nneni. Onyema from Nneni. Yeah. Gwa gaa n'iru Onyema. Ịkwadago maka atụm votu echi? How do I vote? How do I vote? Daalụ onye mma ọ sị na ọ dị mma ka onye ọ na-apụta n'igwe bịa tụọ vootu ya maka na ịtụọ vootu wee nwee ọnụ okwu ịkọ ma emetere nke ma ọ na-emetere mana ọ bụrụ na ị tụọ vootu gị na ị nweghịkwa ikike ọbụla ịnọ ọkọ ihe ọbụla onye ọ na-achịta ọ da-achịta onye ọbụla e nyere gị iwere maka na ị nọrọ onwe gị na be gị. Hello. Hello. Kedu onye anyị na-anọ? Hello. O sighị anyị n'aka biko cheta na m gwara gị ịkpọ akara nke mbụ ọ gaghọ ịkpọ na nke abụọ wee nwee ike tụnyere anyị ọnụ n'isiokwu eji taata maka na okwu a bụ okwu ma ụmụazị ma ụmụ kelekele ụmụazị kwa a na nkịta apụta ofu nwatakịrị sị ma antị ifi ọkwa echi ka a ga-atụ vootu nsị a ịfụ na ma kelekele ụmụazị obere nwelube ha ahụ ile o so malụ na anyị atụ vootu ya nwa bụ okwu akpụ n'ọnụ kịta n'ebe niile. Hello. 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 Anyị ga na-aga n'iru. Samaik Opia, ọ bụrụ na aka atụm vootu ndị mmadụ niile anọrọ n'ụlọ si na fama apụta tụ vootu, kedu ihe nke a nwere ike ibute? Kedu ọghọm ndị na-anara isi atụ vootu? Ọghọm dị na ya bụ ọ bụ na aka ịtụ vootu ị nọ n'ụlọ ịpụta ịtụ vootu ife ọ pụtara bụ na onye na-achọghọ ka ọchị ga-apụta chịwa gị and ọchịba gị ihe nwe ọnụ okwu because oge ha na-atụnye vootu ịpụta ọtọ and o nwere ikike bụ the constitution or ikike Chukwu nye mmadụ bụ anyị na-akpọ human right ọ ikike dịrị gị ịpụta to vote okay ọ bụkwazi ka ọrụ dịrị gị ịpụta to vote so oge ọbụla ị gharịpụ n'ọrụ dịrị gị na ikike dịrị gị inwe ozi ọnụ okwu gbasara nyabife onye kweji wee dị mkpa na onye ọbụla arụ 18 ga-agba mbọ gbata PVC gbaa mbọ jisi ike pụta tụnya vootu kịta ka a na-abụọzi ịtụ vootu gị nọdụ chekwa vootu gị efu na vootu gị gbanya n'ọnụọgụ ekwe akpọ rizọlt. Anyị ka ya bịa na nke maka otu ihe na ha ekwu ụdị mmadụ m nje tụọ ka ị ga nsi ha nọ wee chekwa wee fụ na ọ banye n'ọnụọgụ mana ka anyị margodo onye anyị na-anọ. Hello. Hello. Hello, good evening. Evening, kedu onye anyị na-anọ? Onye? Nwakanobi from Adazia. Nwakanobi from Adazia. Nwakanobi nnọọ. Tinyere anyị ọnụ n'okwu. Hello? Yeah. Ngwakwubenu. Hello? Na-ekwu na anyị na-anụ Nwakanobi. Okay. Ana m ekele ndị nọ na skuul. Ị kwadoghị ịtụ vootu maka echi niile? Anyị akwadosigo ọfụma, anyị adịgo njikere na anyị akwadosigo ọfụma. Ọnkwa ka isi na Chukwu ka amekwa ebere ka ọ dabere echi a ka a ghara idisapọịntị kwa ya echi. Amen. Ọkwa ekpere anyị niile na-ekpe. Daalụ ebe ọ na-enọkwa na-agwa ndị ọyị gị niile onye ọ na-agbakwa mbọ pụta bịa tụọ vootu ya echi maka na ọkwa echi bụ ụbọchị akara aka. Hello. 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 Kedu onye anyị na-anọ?
Ifeoma. Hello. Hello, Ifeoma. Ifeoma ka ebe isi akpọ? Esibolu ukwu akpọ. Ifeoma from Orokwu. Ngwa gaa n'iru ife. Esibolu ukwu akpọ. Anyị anụgo gabazia n'iru. Ihe m nwere ikwu bụ na echi ahụ akwadochago m maka itinye vootu. Ya bụ echi ahụ m na-eje tinye vootu m. Nọrọzie na-ayọkwa Chineke ka ọ bụrụ ezigbo onye ka anyị ya Chineke ga-eme ka ọ chịara anyị obodo anyị bụ Naịjirịa. Amen. Ifeoma. Hello, Ifeoma. Abịa n'ọrụ ukwu bụ na onwe ndị na-afụ na asị na ha ya kwejetu vootu echi na ọgbasa adịrị fọ nwe ndị ifu na-ekwu ụdị ihe ahụ. Ya ndị ọrụ ugwu niile ya ejetu vootu echi. Okay. Ọ dị mma, daalụ o. Hello. Hello. Kedu onye anyị na-anọ? Kedu onye anyị na-anọ? Kedu afa gị na ebe isi akpọ anyị? Afa gị bụ John. Gbaghachi anyị o na anyị ada n'ife na-ekwu. Hello? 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 Kedu onye anyị na-anọ? Sochima from Agụrụ. Sochima onye Agụrụ. Sochima, ngwa gaa n'iru ịkwadogo maka ịtụ vootu nwanna? Yes, akwadogo m eto. Akwadogo m eto. Ya na-ekwuzi ka Chineke mee ka ala ahụ ebudo ka ndị anyị ghara ịsakọ ntụkwa aka ya. Amen. Ekpele onye ọbụla na-ekpesi ike kịta anụnwa. Ọ dị mma ka m bịa n'ebe ị nọ ọkammụta Arịbọdọ. Kedu ka anyị esi wee mee abalị wee ghọrọkwa nne n'imekwa ka ndị mmadụ nwekwe mmasị na-apụta atụ vootu maka ikwu kịta sị na maka na ihe nke a maọbụ ihe nke ọzọ. Kedu ka a ga-esi wee mee ka ndị mmadụ nwekwe mmasị na-apụta atụ vootu ha? Kedu ka a ga-esi kpalitekwa echiche ndị mmadụ? Ihe anyị ga-eme bụ onye ọbụla itinye uche na Anambra steeti na Naịjirịa ga-adị mma. Anyị wee na-ekwuzi na-asị kedu mbọ mụnwa ga-agba ka o wee dị mma. Mgbe ahụ achọbazie ndị otu Mike Ọpịa anyị chasịpụrụ ya civil society group wee na-abazi na obodo dị iche iche, n'ọgbakọ dị iche iche, n'ụlọụka dị iche iche, na-akpalite ndị mmụọ ndị mmadụ sịkwa na ọkwa n'ụsọsọ ofu ụzọ a ka a ga-esi wee mee ka obodo wee dị mma. A na-agwụkwụ ma ndị pati okwu na-agwaghị ihe ha ya eme ka ndị mmadụ ọ na-anụ ha akụ n'obi. O nwekwuo onye dịka iwu a ya emezi na federal anyị agbasie mbọ ike ka ndị omeiwu bidoro ga-emebe ya bụ iwu ọ bụrụ ụfọdụ 1 month or 2 months or 6 months election na-eme iwu ga-eji mee election. No, anya mesịa gị swearing unu bido ọrụ na-achọ na ụnụ asọ dị ya nke emere emefu ebe riri mperi ụnụ plan ya na before ahụ a na-abụ na anọdụ ya na ụnụ edozisigo ihe a ga-eji wee mee kwado nke 20 ahụ n'ọzọ na-abịa abịa. Ọ bụrụ ọtụnye n'ụkwụ ị na-eme ka o wee favor gị maka na ịka ya azụ mba. Ihe bido oge plan ọ ya ọfụma ya bụ ndị nọrọ onwe ha civil society group, ndị nkụzi, ndị na-afụ maka ihe gbasara ụlọụka ụlọ ekpemekpe ha achọghị ndị bụ ndị a ga-abịa sensitize eme ka ha ghọta mkpa ọ dị ka ha wee na-akụziri ndị ebe anyị inye anyị abụ eme abana wee sụọ ya bụ abana nne. Ọ dị mma. Mike, n'akụkụ nke gị kedu ka isi wee chaa isi wee kwalitekwa echiche ndị mmadụ ka ahụ na-enwe mmasị ịtụ vootu? Dịka prọfesọ ekwu ife izi dị ya bụ because ife na-emekwa na people ada apụta ịtụ vootu bụ aghọtaghị
ụmụ mmadụ aghọtaghị that na votu ịtụ onye họpụta onye ibu n'obi ịhọpụta onye ibu n'obi na ọ ya eme ife ga-abala obodo ilu ịhọpụta ga-apụta wee lụọ ọrụ ma isi na ihe apụtazi na enwe onye ga-ahọpụta onye niile ga-abịa wee chie gị ọnụ n'ala apụta chịwa and ọchịwa ọ ya emezi na ọtụtụ mmadụ ndị ọzọ ya apụtazi bịa votu ma oge ruo so n'ife ka mma bụ dịka approach bụ ife anyị na-akpọ voter education a na-akụziri ụmụ mmadụ dat na ha suppose ịpụta bịa tụọ n'etu ọbụla ọ dị pụta in fact isi na gọọmenti nke a na-achị na adịrọ mma nye uwe gị iwe n'obi ka ịpụta wee wepụnye gọọmenti ka ọzọ bata okay achetara m na Friday before Saturday gara aga anyị nọ na Nnewi South door to door voter information sensitization ọtụtụ mmadụ anyị meet na-agụ ụka iti asị gị na votu na ya chọrọ ịtụ mana ịkụbịa ọtọ gwabịa ife menụ eji wepụta wee tụọ at the end ọsị okay na ha ga-atụzi okwetezi na ọ ga-atụ so education very very important okay ife ọzọ na-emekwa people ada apụta ịtụọ because people na fe ekwu ya na ka nkwuo ya na ebe a sị na ndị amị ndị onwe ife gbasara ndị amị na ịtụ vootu nke a sị na ndị amị ga-abịa were ọnọdụ n'ịtụ vootu adịm ejekwa mbụbara agbawapụ m isi anọdụ anụnụ ebughị so ọ ka mma na ndị na-achị achị mana ndị ọ dịrị ka anyị si wee dịrị anyị bụ ndị polisi ịbata n'anya na ka esi eme ịtụ vootu nke were amị were nevi were air force were ọ na-emekwa ụmụ mmadụ egwu aba ha n'anya ha sị ka nọdụkwa anụnụ Sarịbọdọ ihe a kwuru na onye buru igbe ballot box nya igbe eji atụ vootu na o nwere ntaramahụhụ dịrị ya mara m ụfọdụ na-asị n'eziokwu ụfọdụ na-asị kedu ihe ị nwere ikwu maka nke nwe ka ọ ga-esi wee mee ka ụjọ tụọ ndị mmadụ ịbịatụ vootu ibu igbe wee gba ọsọ abụrụ ezigbo ihe ọ criminal offense ka ọ bụ onye ga-eji tụọ mmadụ nga ihe isi ana na-ekwu bụ na onye isi ana kwuru bụ ka ndị nchekwa kee nkwụcha fụra ya bụ ihe mere na nghọta nke m ọ bụrụ ka ndị amị were gbagbusibe ndị mmadụ maka eche na ebe a na-atụ vootu ndị ji egbe ha nọ ebe onye bịa ịtụ vootu ụra anụ eji egbe ọ ya sị biko na nakọta ọgụ ọbụla ije ebe a na-atụ vootu and ebe ọbụla a na-atụ vootu bụ ndị polisi na-anọdụ ya ebe ndị amị na-anọ na-adịpụga ya dafụ ya anya ma ebe a na-atụ vootu ọ bụ ike na-agafete na Ọka tomorrow ọ bụ na maybe na Rome or somewhere else or by the side ada ama onwe ihe chọọ ịpụ n'aka mana ịmago onye isi ya na mana na election Nigeria na-abụkarị ọgụ na mgba ụfọdụ na-afụ ya si wụọ anyị na-ekwu na ụjọ ka o ji eme ihe ndị mmadụ mana ọ bụrụ ya ọbụma because onye amị gbagburu mmadụ without a due process enwere iwu you must go to court. Na ka onwe ndị nọgo na-ekwu sị na otu ekwulie kịta na onwe ndị ejizie nwa onye ha kpọrọ asị ha chọrọ imegide asị na ọ bịara iburu igwe anyị nwere iwu na-achị Nigeria and iwu maka anyị na-efolo and ndị ahụ agbara okwu mekwugo okwu ya na ha ga-eme ya sị ha mee mana they will follow the law onye si ndị mekwukwere ya ibu igbe eji atụ vootu bụ ịda iwu Electoral Act mana o nwere atamahụhụ dịrị onye buru igbe ọ bụrụ mgbagbu ifuge onye buru igbe eji atụ vootu ndị polisi ejide na onye ahụ eji ekpe onye ahụ ikpe tụọ ya nga ahụ na ọ ga-anọ ihe nụkwara bụ na they will deal with the person na onye buru ya ga-eji ndụ ya wee kwụ ụgwọ shoot the person ife ekwuru bụ na onye ọbụla ejide buru egbe ya eji ndụ ya wee kwụ ụgwọ ilekwa ya n'ụzọ ọzọ onye bịara ibu egbe akwadogo na ọ ga-anwụ bịara ibu igbe so o gosita na ọ dị prepared so is even worse than armed robber enweta ya wudokwu ya with all these arms they pass him through the law and the law will take his normal course. I don't see a situation whereby anyị ọbụla ga-apụta unless na ha bịaziri open no fire na ha bịa buruzie gwere egbe
na-agbazi ndị mmadụ, then there should be a reinforcement to control the situation. I don't say such a whereby that terror agafe go. Even the president mayor is impeachable. All impeachable. Daalụ kenye ma na-ege anyị ntị. Aka bụ na ihe mmemme anyị izu nwanne anyị ga-adọbiri ọ bụ na ichi ata anya na-agakwa n'iru apụkwana maka na anyị ka na-aga n'iru n'isiokwu a anyị na-ekwuta. na-aga n'ihe mmemme anyị bụ izu nwanne site na onyonyo ABS television channel 24 Ọka. Ihe a na-atụle maka tata bụ ihe gbasara njikere anyị dị maka atụm vootu. Ịdị njikere maka ịtụ vootu gị? Ijikwa PVC gị n'aka bụ kaadị eji atụ vootu? Ịdị njikere ije wee ga-ahọpụta onye ga-achị anyị na ndị ga-aga mere anyị iwu echi ka idobere ka ọ bụrụ ihe iji achụ ụlọ gị mma? Anwa bụ isiokwu anyị kpụ n'ọnụ na nke tata na otu anyị na-ekesi wee jikere na otu anwa na onwe anyị bụ ndị ga-atụ vootu si wee jikere ka anyị wee mee ya bụ nhọpụta ka o wee gaa ọfụma. Ọ dị mma ka m bịa n'ebe ị nọ Sir Mike Ọpịa. Abịa n'ihe gbasara nhọpụta anụ nwa kịta n'ime izuụka gara aga gwara anyị na ọtụtụ ndị jere ọrụ ya ndị ji otu afọ ejere ala nna ha ozi ma ndị ọrụ anyị na-eke ndị ọzọ na onwe ndị rara ụlọ ilo oyi bacha aha hụ ma gịnị nwe na-asị kedu ka ọ dị gị ka nke oge a ya dị ka ngo njikere anyị na-eke jikere maka ndị anụ maka ọya dịkwa otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a? Ịma na ife meji wee kagbuo onye bụ election bụ ife INEC chairman kpọrọ logistic and operational issue. One of them bụ na the ad hoc staff, the youth service corpers jebe n'ebe ha ga-anọ wee rụọ ọrụ. Ụfọdụ larụ na field, ụfọdụ larụ na open classroom. O do anya that na ya na-eke akwadobe maka ha. Mana kịta dịka the chairman of onye isi INEC isi ekwu Professor Mahmood Yakubu, ọ sị na INEC na ndị NYSC ekwekọrịtago ihe aka esi wee handle a ga-esi wee nekọta ndị workers anya fire use NYSC camp ebe ọ dị nso, okay, so that na ya edebere fa generator even make sure na mmiri dị elfa so that oke emechaghị ihe a ọ ihe ọ gwara anyị na-emesi na emego na emesi gị with NIC ọ ihe ọ gwara anyị na echizie so ụfọdụ n'ime anyị ga-eje ihe observe ife na-eme na field. Ndị kota gị na eje ya lekwa ka yes, anyị ga-eji me na ihe n'anya na moto m na my kit dị ready. Okay, tomorrow m nọsi ebe a etinye isi n'ilo ka anyị mara ife anyị na chairman ukwu ma ọ dịkwa ground ife. So ana m agwa ndị some of them agabago, some of them nọ na site ebe a ga-arụ ọrụ na ha wish na ha nwere ike ịkpọ anyị na gwa anyị ka ọnọdụ dị maka dị nakwa n'ilo ahụ ma mmiri ọ dịkwa ya ma ebe ite toilet ọ dịkwa ya ọ ijebe ọrụ anyị na-edozie ka anụmanụ toilet ụmụ nwaanyị niile mana ụmụ nwaanyị na-eyizi trọza na ka enye mamịrị nwere ebe ya anyị mamịrị mmiri ya dụrọ ọdịcha ka ihe nọ na war front. Ọ ife anyị na-eke suppose inebanye anya and ọ chọrọ ife anyị ga-enebanye anya echi ma anyị na-aga observe the election. Mana ọka mmụta rịbọdụ ọ dịghị ka nhọpụta anụ ya na-eme anya na onyonyo anụ wee zikọrọ anyị etu ụmụ mmadụ si wee ghesalụsịa ka ọkụkọ na anyị na mana nsị ka njụ oge ọ dịghị ka nhọpụta anụ ọdara mberede?
ọ dara mberede ihe dị n'ime bụ na ndị na-achị anyị dị ka ha enwechaghị uche mmadụ maka na ọ bụ na ụlọ akwụkwọ ka a nọ ihe a kịta ọ bụrụ otu akụ na akwụkwọ kwesịrị na Naịjirịa ụlọ akwụkwọ kwesịrị inwe mmiri nwee ezigbo toilet nwee ọkụ nwee sekuriti mana every 4 years atụsịa votu ihe na-ebe ka na-ebe ma ọ pati A ma pati B nọ na ya so aka ji budata na atụcha nke anyị atụ kịta ndị civil society group ga-ekaji n'ume chọba partners and stakeholders ha na ha ga-agba mbọ bido ọnụbọ ọgụ n'oge ka ihe anyị kwuru na a ga-emere ndị mmadụ na a ga-eme nka na a ga-eke ọrụ na a ga-eme nka ka ebido n'oge ọnụbọ ọgụ ya ka a na-emebe ya emebe. That is the only way this problem can be solved because ọnọdụ ndị anọ o nwere kwegasị ka nke anwụ ya ma ọ bụ nwanne ya nọdụ n'ụdịrị ọnọdụ anwa mana dịka ogbo m si wee kwuo INEC kwuru na ha emego improve that situation na onye NYSC ha na NYSC akpago na ga-eji na NYSC camp bute foams debere fa dozi mee ya ka ọ dịtụ ka ebe mmadụ ife ha nwetekwuo mosquito net nyekwuo ofe ọ ga-adịkwu mma ka ya bụ onye jiri ọrụ one night ya malaria spende so na anyị na-arụsị anyị na-ege na anyị ga-eje monitoring tomorrow ọ bụ na ha je monitoring ọ bụ na ha eme ya sị na ya eme ha kwụsị okwu ike so that mgbe ọzọ ebido ga-emebi ya mana nke ka kachasị mkpa na ndị awa na-achị anyị ma ndị omebe iwu ma ndị executive mana Naijiria sada mana na ndị na-emebe iwu nwere power maka iwu ama ha mere ka ya eme implement iwu ahụ ndị omebe iwu mere ka executive eme implement so we should hold them even more accountable than the executive. Yes, we should hold them more accountable. Ha rụba ọrụ fa ha na-eche ka ha na gọọmenti ha na executive na-atọ nnukwute ụtọ ha rụba ọrụ fa because if that is a school that should not be a good school for Nigeria ofu okwu aka na-ekwu na a na-etiti ndị mmadụ ka human beings na anyị abụrụ ndị ekwu na-ewepụtara ego maka ihe ndị a niile ọ gbaziri ngalị ka ndị mmadụ si wee nọ n'otu ahụ mana ka o si na na-ekwugo na anyị na-ekwugo na ha dị njikere na ọnọdụ ya kawanyezi mma anyị kwesịrị ike n'ihe ahụ ha nkwado nwụrụ n'ahụ ya nọ na ha ejigo ofe izuụka wee kwado ya anyị ekwelugo mana ka mbịa n'ebe ị nọ maazị Ọpịa kedu ihe nwere ike ime na mmadụ nwere ike ịpụta kịta echi jee ebe a na-atụ vootu asị ya na onye ha tụ vootu ya na-aba kedu ihe nwere ike nke ndị Igbo kpọrọ disenfranchise kedu ihe nwere ike ime ka mmadụ ghara isotu vootu echi mana na o jikwa PVC nye wee bịa ijide hara ya PVC that one is the number one qualification nke nyere gị ikike ka ije tụọ vootu gị ịpụtazie na the polling unit ijekwu the INEC officer wee gosi ya your card nyanwa nene kaadị gị nene test ya na card reader ife ị na-gbasara gị ewepụta then ị ga-atụ vootu onye ọzọ ameji maka ụmụ ndị na-asị na azọrọ kaadị amazi m ndị na-ego PVC amam ihe eji ewe onye ka nji ajụlụ because igo ihe eji nke mmadụ wee go lesi ma ya mmiri osi n'isi wee gbalụ nke bụ na ndị INEC ma ndị dị in charge of the electoral administration ma kafasi wee mie otherwise ọ bụrụ nke anyị ma ijide voters card onye ọzọ you can vote if you get so once you are the card reader because you know give one card here and no INEC nye gị card here my dear your right to vote is established. Adịmma kedu mgbe ekwule ya ejiwa malite atụ vootu ka mmụta rịbọdụ ma accreditation ya ime nyocha ma ịtụwa vootu kedu mgbe eji malite kedu mgbe anyị akwụsị elekere 8 nke ụtụtụ elekere 8 nke otu ebutechago akọrọngwa ya eji wee tụ vootu kịta na elekere 8 dịka anyị si kwuo na mbido ya bụ ihe ababago n'ebe ya atụ ya bụ vootu echi niile abụrụ m onye INEC adịmarụ na INEC mana nkwa a kwere anyị bụ na otu esi postpone election na ọkọnyere ha aka ka ụmụ onye n'ihe ha nsogbu kedu sie ya so olileanya bụ na ọ na-akọ n'elekere 8 atụbago vootu anyị atụgide ya ọtụ elekere 2 nke ihe
after elekere abụọ sọsọ ndị nọ na line before elekere abụọ bụ ndị ka ga-atụzinu after that achịkọba nya ọsị ya ka ọ bụrụ na mmadụ ka luchie narị ise nọ na line ka ọ kwụrụ elekere abụọ ịnekwure nwe ike tụgide votu a nwachi ejiri mmadụ ka anyị na-ekezi kwado ya ọ nwere polling unit aya to vote ọ nwere aya enwekarị mmadụ 350 as per ebe nwere more than 350 registered na that polling unit o nwere ife kpọrọ 14 points ekewasịrị ekewasị so that ka o nwee ike ịga ọsịsọ so enwere line ị ga-afụ ga-akarị 350 enwere line ị ga-afụ ga-akarị 350 mana prọfesọ Ebodo ọ bụkwa na mmadụ ebe onye a ji edeba afa o nwere ike ọ bụ like ndị debara afa n'oge emere election nke gara aga abụzia na more people onye ọtụtụ ndị mmadụ ọzọ bịago deba aha ebe ahụ lụzie na-etu vootu mmadụ akarịa ya INEC kwuru na n'ụdị ebe anwa ọ bụ na onwe ebe asị na iruchara ma 5,000 ndị registered enwere ike nwezie divide ya 5,000 by 350 onye gị the number of voting points within the same area so o nwere ike let's say na ya bụ nọ na ABS a bụ ebe ya to vote anwa abụzi na ABS anụ nwa kịta enwere ike nwezie abịa n'akụkụ ofe akụkụ enwe voting point abịa n'akụkụ na ABS enwe voting point mana ọ bụ ofu polling unit ka ọ bụ ọ ga-eme ka ndị mmadụ nọkọọ n'ofu ebe enwere ka sị from this number to this number na ebe unu nọ from this number to this number na ebe unu nọ and those voting points were the same number of ndị ga-arụ ọrụ INEC ma ọ bụkwa na polling unit ka ọ bụ so ka anyị si ghọta esi kwado ya ọ na-adị m ka a na-eme improve every day ọ na-adị m ka and onye batanụ hello onye ka anyị na ya nọ onye mmadụ abụchi anyị anọdụ ife ị na-ekwu isi ọrụ ukwu akpa mana anyị anụrụ afa gị lampholder okay nya lampholder from Olu ife eji ejide ọkụ ọ dị mma lampholder nnọọ anyị na-anụ ana m anụ a na-anụ onye ji ịtụ vootu ejide pụtaba ji etuo vootu eji na-abịa aka akọlịchị onye ga-akọlịchị iji esi egwu dị Naijiria steeti obodo a Anambra steeti obodo anyị atụcha vootu onye nabatie ana m anụ adịmagwata ọgụrụ na-agwa ndị mmadụ niile eziokwu anyị na-anụ ya onye chọrọ ịtụ vootu ya ji etụọ vootu etinye dị na-akọ nọnsens ọ pụta onye isi ndị ụzọ asị na edebe etu elekere ịsatọ nke ọzọ onye pụtara ya ji etụọ vootu daalụ sa onye dị n'ọrụ onye dị na-arụ ọrụ mkpuke onye dị na-arụ ọrụ ugbo ụlọ ọ pụta ya ji ewere rait ya tụọ vootu ka ebe mbọ anyị na-agba efu na ndị mmadụ pụta tụọ vootu anwa ịma na iso n'ihe na-eme lampholder ọkwa ịnụ ihe prọf sị gị kedu mbọ ị na-agba iji wee fụ na ndị agbata obi ma ndị ezinụlọ gị nefta bịa tụ vootu echi mbọ m na-agba m ka m gaa esi ya nọ na mmadụ nwa naira epụtara ịma ihe ọbụla Chineke nna m ihe dị isi oge ego anyị na ya na Naijiria ka Naijiria dị mma ịmara ọma idebe mee ya iji na-enye mmadụ anya maka ịsara anyị anya Chineke ya abụghị ike onye a na-achị onye mere iwu naira ka onye ihe enweta na isi onye a na-achị mba ọ ka mma n'igwe ihe otu werụka Naijiria debere ọrụ nna gị ihe dị mma n'aka n'aka mmadụ mana ime ihe dị njọ Chineke akpegbu otu a
demela mpụda ọ sị gị bịa tụọ vootu gị hapụ akụkọ kọlịkọlị gị ejekwana eme ife ọjọọ wee bulie ya ka anyị ka na-etinyekwa nnukwu ama na e kwuru na eme nhọpụta onye isi ala mee nke ndị sineti mee nke ndị reps nwee na-asị kedu ka mmadụ ya esi ma nke bụ nke ndị INEC trenụ ndị a na-akpọ ndị ad hoc staff ha ya akọwalụ mmadụ ha ya akọwara gị ha dị mmadụ ịnọ n'ofu polling unit o nwere onye ọ bụ ọrụ ya bi na-agbata kọwara gị ọ sị gị nnọọ kọwara gị gboji gị bịa gị cheki kadịrịla gị mana iji wee nye aka anyị atụ prezidenti anyị atụ for senate anyị atụ house of reps ha ncha niile ga-emechi niile ahịa and iruo dị a ndị a na-ekepụta akọwara gị mana for president a sị na kọlị ya bụ ọkwa red senate na ife eji wee kwuchi igbo ya na-acha mmemme na-acha ọbara nke ndị senate ga-acha oji black ọ dị oji nke ndị house of reps ga na-acha akwụkwọ ndụ green so a akọkwuru gị ọfụma ịbịakwa echi niile so onye ọbụla enugie nke onye isi ala ihe eji kwuchie na-acha mmemme nke ndị senate ihe eji kwuchie ya na-acha oji nke ndị nnọchite ọgbakọ nnọchite etiti ihe eji wee kwuchie ya na-acha akwụkwọ ndụ ka uche gị dị aka iwe mmalụ nke onye na-atụnyere o nwere ike ije bụrụ nke atụnye na nke ọzọ na-asị na ọkwa onye ịtụnyere ka ezi ka uche gị dị ya ilu etu ọ bụrụ na ịghọtara akọwala gị maka asị na ikwu amara ibezie hello onye akpọrọ anyị tinyere nwa ihe n'ọnụ ọ dị mma ka anyị na-agakwari n'iru kedu ka a ga-esi wee mee gbasalụ ọtụtụ ndị na-abụ echi ifu ndị na-eji agba bọọlụ ụfọdụ abụrụ echi ahụ ka ha ji ya ụmụgwọ onye nke si na ya agbata fuelu gbajuo jen ya na tv na ọkwa ebe ya na-eje kedu ka a ga-esi wee mee ndị dị otu a na ma ndị na-eji agba na field na-agba bọọlụ kedu ka a ga-esi wee mee ndị dị otu a Sir Mike ka ha wee bịa soro tụọ vootu ịma ife mere bụ na iji wee zaa iju ihe anyị ga-emefe ihe anyị na-eme na onye ọbụla nọ na Naịjirịa nwere onye ọ dị aka ya chịa na ebe ọ bụ na ị nwere yua PVC ị nọdụ n'ụlọ echi na-asị na onye nke gị agabago ma ị pụtara jee tụnyere ya ị na-alụ nlọ so na ọ ka mma na ịpụta kama because asị na ịtụ vootu from 8 o'clock dịka esi ekwu na elekere asatọ ịpụtakwa ya na line fact nọdụ ebe ahụ before elekere asatọ because ndị na-arụ ọrụ ga-anọ ebe ahụ before ebe 7 so by 8 nọdụ na line before 8 olu ha na 8 jee eme gị accreditation ije tụọ ozugbo nke abụrụzi emesi accreditation echele ịnaba nke a bụ imesi accreditation ozugbo ịtụ onye ozugbo ịchọzi na je gbaa bọọlụ jee kilibe tv okay mana ọ bụ na ị nọ n'ụlọ si na telivishọn ka ị ga-ekiri mana ọ bọọlụ ka ị ga-agbada ade ị nara Naijiria n'iyi ị nara Anambra steeti n'iyi anyị agụrụ ego n'ọnụ ọgwụ so na ọ ka gị mma na iwere PVC gị pụta jee tụọ ịtụsị ya jezie gbaa onye bọọlụ ihe ihe apịa kwuru mara ezigbote mma ọ bụrụ na nwere ndị chọrọ ịtụgharị maybe na one for one ihe dịka senate ma house of reps ma president onye nwere ofu oke uche gị dị ya jee tụnye na nke anwa ka ama na gị sebe anwa ana dịka onye kpọrọ anyị si wee kwuo anakwana ego wee tụọ vootu erekwana vootu gị maka ịrekwarịra na erego ya destiny ọ nwere onye nke si nalụgodo ego gị jee tụọ ha n'ọsọ maka na ọ secret something ịnakwa ego dịkwa ọkwa ndị nshọ nọkwa ebe anwa giver and receiver onye na-enye enye na onye a na-enye enye ha chọrọ na nsogbu ọ bụrụ na ọ yara ịpọsịbụ ịnaranụ karịa inwude gị iwe gị si gasịra mana the best thing bụ tụọrịa nkọ chagharịa ịma ya gị na mmụọ gị kpebitere ya bụ onye ahụ abanye ọ bụrụ na o metara ị na-abasi mba ike ị na-abarị ya mba si ya mba na bụrụ ya afọrọ nwe nye nara gị metụrụ gị vootu ndị mma oge anyị na-akwụkwọ rapụ Sir Mike ọpịa ọ dị gị ka ọ dị mkpa ndị mmadụ tụcha vootu fa n'ọlụkọ ka mma onye tụọ onye naba maka ihe a na-asị anyị chekwa vootu gị ele nwa kịta kedu onwe ka m si ya nọ chekwa vootu ọ dị mkpa anyị tụcha vootu anyị anọlụ ịma ife ji kwuba okwu ịtụsịa nọdụ ka a gụọ onye vootu ịmara ife agụta na ya polling unit before emewe ya the more you look the less you see so ọ dị mkpa asị m kwue ọ bụ na ị nwere ike ịtụsịa vootu gị ịnọdụ ofu ebe ghara ịkọs any trouble ịnọdụ ofu ebe na-eche ka atụsịnya vootu na unity nke gị agụọ ya ọnụ
ị malụ na ọ dị ị kọpịrị ya n'akwụkwọ gị wee naba ọ bụ na ọ ya ekwe gị mee nke ahụ dị mma but ọ bụ na o kwere gị ome na ihe a na ofu ebe a na-akpa ngwere eze iwere nwayọọ tụọ vootu gị ikunye ebe a n'ụlọ ya nọdụ ala mana asị m kwuo nke ka mma bụ ịtụnye vootu gị chebia wee gụọ ọnya ihe mara na atụ m nọrọ n'ebe ahụ kedu ihe m ga-anọta ọgọdụ na o nwere ihe m chọpụtara kedu ihe m ga-eme o nwere ndị mma je kpesara kedu ka ọnụ si elu n'okwu ihe mere bụ na interest dị na ụdị na ụdị na ngalaba interest gị nwere abụrụ interest ndị ọzọ nwere so ndị efere na ha nwere nnukwu interest bụ ndị ga-anọ maka ya bụ nhọpụta ya eme pati A nwere ndị na-represent ihe ebe ahụ ndị ejenti ba pati B nwere pati C nwere mana enweghị chọka ịmụta ka o si aga mebi na ifube ka ebe a nọ ka esi wee gụọ vootu mgbe ọzọ si ka ị nọdụ mụta ya ọ dị mma and the law permitiri gị mana akọsụkwa na ọgbaghara anyị nọkwa na dị akọsụ trọbụl kama ya kọsụkwa trọbụl ịtụọ vootu i were nwayọọ na je zuru onwe gị ike na-eche ihe nhọpụta gị ga-apụta ọ dị mma oge anyị na-achịkọtazi kedu ndụmọdụ ikpeazụ ị na-enye ndị mmadụ gbasara ịtụ vootu echi Mike ọpịa ndụmọdụ m na-enye ndị Naijiria ndị bidogoro na Anambra bụ onye ọbụla nwere voters card pụta dị atụnye vootu gị ọ bụ na ịpụta ọ ji etụnye vootu gị dịka siri ekwu na mbụ ị nara anyị n'iyi because na vootu gị bụ ikike ị nwere iji wee si na onye a ga-achị na onye agaghị achị so pụta jee tụọ vootu gị na ịdị anyị mkpa pụta jee tụọ vootu gị na ịdị anyị mkpa nọọsụ vootu gị bụ ikike ị nwere ọkammụta Dennis Aribodo ndụmọdụ ikpeazụ ị na-enye ndị be anyị ana m enye ndị be anyị ma ndị ga-atụ vootu ma ndị ga-ọrụrụ vootu onye ọbụla akpa agwa n'ụzọ dị mma ọ bụ na ndị anyị na-ekewara gị ọrụ iruo dị ya rụọ ya ka ochukwu gị na-arụ ya bụ ọrụ ọ bụ na vootu gị eji tụ iruo dị ya na-akụ na uche gị bụ onwe gị eziokwu tụọ ya otu anwa ya pụziri chukwu ndị nke ọzọ anyị na-agbakwa mbọ ka wee dị mma ọ dị mma ịnụ gị asị na ntị eji anụ ife adịghị ha ka okpu ata na onye amara ife a na-alụ ejiri wee lụọ ife a na-alụ ilu tụọ vootu gị tụnyere onye echiche gị gwara gị ka mma na-abụrụ onye mmadụ sịrị gị tụọ ọlụ maka ịnọrọbego onwe onye kpebiri dịka m nwakịta nwe onye mkpebiri na m ga-atụrụ onye nke a tụọrọ onye nke a tụọrọ onye nke a gị nwe nkwụgo ọ bụghị iluzie n'ebe ahụ emeghara ya gị anya si na ndị nke a na-enye 2k na ndị nke na-enye 5k na ndị nke na-enye 10k ka ije biko n'aka nje nara ha ego ịnara ego ahụ ịnọ ị ga-eri ya ahụ ịnọ mana ọ bụrụ na ịhọpụta ezigbote mmadụ tupu arị na-aga o wetara ezighi ezigbote mgbanwe ezigbote mmepe ga-abara onye ọbụla olu n'ebe a ka anyị na-achịkọta ihe mmemme nke taata n'aha ndị nyere aka wee bịa sonyere anyị Mike ọpịa onye nchịkọta Kotag kene ndị be anyị Mike ndị be anyị ndewonu chetakwa jee tụọ vootu gị nakwa ọkammụta Dennis Aribodo onye nkụzi na mahadum Unizik Prof kene ndị mmadụ ndị be anyị adịrị ụnụ na mma ọ dị mma n'ebe a ka anyị na-achịkọta nke taa aha m bụ Ifeọma aka ife n'aha ndị nyere aka wee hazie ihe mmemme izu nwanne ana m asị gị daalụ maka ige anyị ntị gbaa mbọ jee tụọ vootu gị na ọ dị oke mkpa ka emesịa